Ọhaneze, ana m ekele unu n'aha Jizọs Kraịst nke Nazaret. Amen. Akwụkwọ nsọ sị ngọzi na-adịrị onye ahụ nke na-abịa n'aha onye nwe anyị. Ya mere taa ana m abịa n'aha onye nwe anyị Jizọs Kraịst nke Nazaret na-ebutu na ekele na-asị agara unu nke ọma ka mara Chineke nke pụrụ ime ihe niile dịkwasị na ndụ unu na ihe niile unu ga-eme taa n'aha Jizọs Kraịst. Amen. Afa m bụ onye a na-asọpụrụ Paul Chukwuemeka Chikwem. Ana m ejere Chineke ozi na CPM ka a na-akpọ Christian Pentecostal Mission. Ebe m na-ejekwa n'ozi a bụ na ngalaba anyị nke dị na Festac. Site na amara Chineke taa achọrọ m ka atụle mmụọ anyị site n'okwu Chineke dịka esiri dee ya n'akwụkwọ nsọ ndị eze nke asaa, ndị eze nke abụọ isi nke asaa malite na amaokwu nke atọ. Ndị eze nke abụọ isi nke asaa malite na amaokwu nke atọ. A na-akpọ ya 2 Kings chapter 7 from verse 3. Aga m agụ n'asụsụ Bekee mana aga m atụgharịkwa ya n'asụsụ Igbo. Ndị eze nke abụọ isi nke asaa malite na amaokwu nke atọ. And there were 4 leprous men at the entering in of the gate, and they said one to another, Why sit we here until we die? If we say we will enter into the city, then the famine is there in the city, and we shall die there. And if we sit still here, we die also. Now therefore come and let us fall unto the host of the Syrians. If they save us alive, we shall live. And if they kill us, we shall but die. And they rose up in the twilight to go unto the camp of the Syrians. And when they were come to the uttermost part of the camp of Syria, behold, there was no man there. For the Lord had made the host of the Syrians to hear the noise of chariots and the noise of horses, even the noise of a great host. And they said one to another, Lo, the king of Israel had hired against us the kings of the Hittites and the kings of the Egyptians to come upon us. Ka anyị kwụsị ebe a maka oge. Achọrọ m ka anyị tụlee obi na ihe mkpọrọ isiokwu nke m na-akpọ inwe nchekwube or inwe right decision. Inwe right decision. Ọbụladị mmadụ inwe mkpebi nke bara uru, mkpebi nke pụrụ iche, mkpebi nke kwesịrị ekwesị. Mmadụ inwe mkpebi nke kwesịrị ekwesị. Ọtụtụ ụmụ Chineke anyị na-ekpe ekpere ka anyị eji mara anyị. Anyị na-ekwukwa nwe okwukwe n'okwu Chineke nke akwa ihe eji mara anyị. Anyị ọsọ na-emekwa ọbụladị na-ekwubikwa okwu Chineke a na-agbasa ya. Mana o nwere ihe mmadụ kwesịrị ime, ọbụladị ime ya inweta ngọzi Chineke. Ọ bụ naanị ikpe ekpere, ọ bụ naanị ịga nzukọ, ọ bụ naanị ije gbasa ozi ọma, mana mmadụ inwe ọbụladị mkpebi nke kwesịrị ekwesị. Mmadụ nwere ike nwee mkpebi ma ọwụ nke kwesịrị ekwesị. Somebody can take a decision yet it's not right according to Englishman. Mana inwe mkpebi nke kwesịrị ekwesị ọ na-ebute ngọzi pụrụ iche. Joshua sị na ma ya nwe ya ma ezinụlọ ya ha wee kpebiele ife Chineke. Ka mmadụ inwe mkpebi nke kwesịrị ekwesị. Ị nwere ike nwee mkpebi ọ bụ nke kwesịrị ekwesị o dunye onye ahụ ọbụladị na ihe ọjọọ, dunye onye ahụ ọbụladị ije mme mpụ, ije marụ, ije lụọ ọgụ. Mmadụ nwere ike mesi gị iwe nwee mkpebi na site taa gaba n'iru mụ na onye anyị ga-adị na mma. Nke ahụ mkpebi n'eziokwu mana ọwụ mkpebi kwesịrị ekwesị. Mana mmadụ inwe mkpebi kwesịrị ekwesị ọ na-edunye n'ahịrị nke ga-ewetara onye a ngọzi. Ile anya n'akwụkwọ nsọ ọbụladị n'akwụkwọ Esta, ọ mkpebi nke kwesịrị ekwesị mere Esta ji mee ka ọbụladị ụmụ Juu nweta nzọpụta. Esta wee sị na aga m eje hụ onye eze. Ama m na dịka iwu siri dị na-ekwesịghị m ije hụ eze, mana aga m aga. Ọ bụgodị si na m nwụọ ka m nwụọ, ọ bụkwa na m dị ndụ ka m dị ndụ. Ka mmadụ inwe mkpebi kwesịrị ekwesị. Ya mere taa dịka Chineke mere anya mara anya hụ ọbụladị ụbọchị taa, ị kwesịrị inwe mkpebi nke ga-edu gị n'ụbọchị taa. Mkpebi ka ị ga-asị site taa gaba n'iru aga m eme ihe dị otu a,
aga m eme ihe dị otu a, lekwa ihe m ga-eme, m ga-eso ụzọ ziri ezi, m ga-ekwukwa okwu ziri ezi, mụ na ndị ziri ezi ga na-enwe mmekọ, ka mkpebi ziri ezi. Esta sị ọ bụrụgodo uri na asị m nwụọ na aga m anwụ, mana aga m aje kene ka nje hụ eze, m eze taa, ọbụla si na amara Chineke ihe dị iche ga-adị. Mkpebi ya Esta nwere mezuru o jiri pụọ jee njem jee hụ eze. Akwụkwọ nsọ mere anyị ka anyị mara na mgbe eze hụrụ Esta, o wepụtazie aka nabata Esta. That is not usual. Adịghị eme ya eme n'ala Sushan. So ebe anyị gụrụ ya ndị ekpenta anọ, onye ozi Chineke ekwuola okwu zie amụma si n'oge na-adịghị anya, ihe dịka otu ruo echi, a ga-enwe mgbanwe n'obodo. Ọ bụ naanị mmadụ onye ozi Chineke nyecha mebibucha amụma kwe nkwa, ije n'ụlọ jee hie ụra, fodowe aka gị ma ya wụrụ ndị bekee na-eklem promises. Mba, onye ozi Chineke zicha ozi, ị ga-enwe mkpebi ịrụ ọrụ ije ije ọbụla n'ozi ahụ nke nụrụ. Onye ozi Chineke wee sị site otu a ruo ụbọchị dị otu a, site taa ruo echi, na a ga-enwe mgbanwe, ekọnọmi ga-agbanwe, ihe ụkọ ga-ala, aṅụrị ga-abata n'obodo. Chineke ga-eweta ọbụladị ihe uru. Akwụkwọ nsọ si n'ala Samaria niile, ma ndị ukwu ma ndị nta, ma ndị amị, ma ndị uwe ojii, ma ndị ivunu ndị ụmụ Chineke, ma ndị na-ebu amụma, ma ndị na-ekwusa, onweghị onye ụla nọ kpebiri nọ ka o megodo ọbụladị ofu ihe. Mana akwụkwọ nsọ si ndị ekpenta anọ, nke a na-egosipụta na mkpebi ga-eme ọbụladị onye na-enwe ihe o nwere, o nweta something. Mmadụ inwe ezigbote mkpebi ga-eme mmadụ ọbụladị esi ebe a na-ekpofu ahịhịa bụrụ onye Chukwu buliri elu. Ma inwe ezigbote mkpebi, ndị ekpenta anọ, onye ga-ekwe na ndị ekpenta anọ ga-ebute mgbanwe nye ọbụladị eho Samaria. Ndị ekpenta anọ na gate. Akwụkwọ nsọ si ofu n'ime ha sị, kedu ihe a ga-eji nọdụ ebe a anyị anwụọ? Ọ dịghị mma ka anyị nọdụ ebe a. Ha nọkwa mgbe onye ozi ziri ozi ahụ, mana ebe ha nọ, mmụọ Chineke wee kpalie ha elu. Ha wee sị ka anyị megodo ihe dị iche, ka anyị teke stepụ dị iche, ka anyị nwee ọbụladị mee ihe a na-adịghị emebu bifọ. Akwụkwọ nsọ si ndị ekpenta anọ a wee kwado ofu ihe mmadụ isi enwere mkpebi, ọkwa ihe ọzọ mmadụ ịdịje ije na mkpebi ahụ nke o nwere. Ya mere taa, mgbe ndị ekpenta ahụ bịara jewezie njem, akwụkwọ nsọ si Jehova bịa gawazie njem ọbụladị on their behalf. So ana m asị dịka anyị ga-apụta ka anyị kpebie n'ụlọ, nwee ọbụladị ezigbote mkpebi pụrụ iche. Ana enwere m nchekwube na Chineke ga-elekwasị anya na mkpebi anyị a, were nye anyị ọbụladị ihe nrita. Mkpebi ị ga-enwekwa nke ga-adịgide ruo mgbe ebighị ebi, wee kpebi ife Jizọs n'ime mmụọ na n'eziokwu. Ka anyị kpere Chineke. Onye kwesịrị ntụkwasị obi, onye ezi omume, mmụọ ka mmụọ, mmụọ na-eri mmụọ, mmụọ na-egbu mmụọ, mmụọ na-achị mmụọ, eze nke kachasị eze niile, Jehova nke usu niile ke ndị agha, anyị na-ekele gị. Ana m ekele gị n'isi nwoke ọbụla, n'isi nwaanyị ọbụla, n'isi ezinụlọ ọbụla nke n'ụlọ ọbụla dị okwu gị n'ụbọchị taa. Onye nwe, dịka anyị ga-apụ, dịka a ga-enwe ezigbote mkpebi, kpebi ife gị, kpebi ime ihe dị mma, kpebi ije ije nke dị mma, kpebi ọbụladị ịrụ ọrụ nke dị mma. Onye ime eluigwe, ana m asị gị taa, ka mkpebi a nke anyị kpebiri, ka otite mmanụ gị dakwasị ya, ka ọ ga-abụ dịka anyị ga na-arụ ọrụ na-eje ije na ezi mkpebi a. Onye nwe, ka o wetara anyị ihe uru. Ana m ewere ndị aranye n'aka gị, na-ekwu okwu n'ụbọchị taa ga-adịrị ha mma. Ọgụga ha na mbata ha, ọpụpụ na mbata ha ga-abụ ihe a gọziri agọzi. Ihe ọbụla ha tinyere aka taa bụ ihe dị mma, bụ ihe ziri ezi n'iru Chukwu. Ọ ga-agara ha nke ọma. Ekele dịrị gị onye kwesịrị ntụkwasị obi. Ikwele ka ha chibie ụkwụ, ikwele ka ihe ọjọọ ọbụla dakwasị ha. Kpọrọ ha pụọ n'udo, nabatakwa ha n'udo. Ana m ekele gị n'ihi na ama m na ị ga-eme karịa karịrị gị. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chineke gọzie unu. Nwee n'ụbọchị udo n'aha Jizọs. Amen.